Ezloma. Eliminary. Ewo yo ge mo brode. Odi obi mma. N'ezie na-enwe ka ọ dị. Enwere ka ọ dị. Ị na-akwụ m agwa enwere ka ọ dị. Enwere ka ọ dị. Ntị ya n'ihe abụrụ mgbe ha ka okwu ata. Enwere ka ọ dị. Ndị Igbo. Enwere ka ọ dị. Ndị Igbo. Enwere ka ọ dị. Ndị Igbo. Enwere ka ọ dị. N'Uchukwu na mmadụ. Enwere ka ọ dị. Big boys enwe n'Igbo. Pụafọ men enwe n'Igbo. Ndị be anyị o nwere ka ọ dị. Enwere ka ọ dị. Ka kwuo nke bụ eziokwu o nwere ka ọ dị. Enwere ka ọ dị. Na mmadụ adịghị eri ihe agba ọgụ nwanne. Mba. O nwere ka ọ dị. Enwere ka ọ dị. Igbo dị United. Igbo fụrụ onwe ha n'anya. Igbo eji onwe egwu. Ha ebe ọbụla from ebe a na onwe onye na-eme ihe ma ọ bụrụ big boy enwe n'ala Igbo. Big boy si esi ebe dị iche outside country bụ ndị Igbo atụọ down. Enwere ka ọ dị. Bịa celebrate ya nwanne anyị ihe ọ na-eme ma ọ bụ ndị na-eme mmemme ọbụla celebration bụ celebration. A ga-esi ebe dị iche anyị na-egosi na anyị nwere ego. Ụwa na-ama na Igbo nwere ego na big boys nọ n'Igbo na ha menwere ife mana o ruo n'ihe ahụ anyị kwesịrị ka anyị mee ebe anyị kwesịrị igosi ihe a na-akpọ oke ịhụnanya achọọ ya n'ime anyị bụ ndị Igbo ọ dị ya. Enwere ka ọ dị. O nwere ka ọ dị. Enwere ka ọ dị. Anyị nwere ego niile a anyị kpọ celebration ego eju ebe niile big boys anyị nwere n'ala Igbo nga na ntị ka ngwa unu na-emekwa owo mana eziokwu ha enwere ka ọ dị. ma mụ akwa anyị na-emekwa owo anyị na-eme nwere mgbe ga-abụ olue efu na o mere imirikiti kpatara ego n'ala Igbo wee more than you they reign more than you. Mana taa ndị a na-ekwu okwu ya taa ọ bụzi ha na-ewu na Nigeria nwere ebe ị ga-ewuro ya bụ ndị Igbo na-amabeghị o nwere level ga-abịa jedebe ha lụọ ebe ahụ eme gịnị ha pịa gị pọs ilo. Ọ bụrụ na ichefu o mere mgbe ibe eto rụkọta sementi erebe ya anya ọkụ na sementi apịa ya gịnị pọs a na-eji iji anyị agbakwa nkịtị ibi na-epe isi ya kịta bụrụ na onye ugwu nwunye nwanne o nwere klaasị ọ ga-anọ mana eziokwu and o jere ime ka onye eme eweta kondishọn mee gịnị tụkwasịrị ya. Ana m achọ ichetara gị onye ịbụ na arọ onye ịdị gbaka arọ ndị ya dị na o mere mgbe ha nọkwa otu ihe nọ mana taa ihe a na-asụrụ ọgụzi bụ way out n'ime ihe a ha na-eme ada-etiri ha tax enwere tax eri ha ihu na enwere ka ọ dị. O nwere ka ọ dị. Enwere ka ọ dị. Maka na o nwere mgbe ga-abụ gị nwe ruo n'oge gị emekwa gịnị etikwe ya pọs maka ha ma nkwe ka ị gaa fa bụ ndị a na-agwa gị ṅaa ntị n'okwu a m chọrọ ikwu kịta o nwere ka ọma ndị ọnụ mma mana ka m chetara n'ụzọ ihe na-agba n'ịtọ ka anyị bụ Igbo big boys nọ n'Igbo nwere big platform na-eren banye n'ime ebe a ije n'ịkọ ihe mara anyị ya ọ naanị ihe ị ga-ekwu bụrụ bikonu hapụrụ na anyị Nnamdi Kalụ bikonu ọ bụgodu jeni ya ayịyọ. Enwere ka ọ dị. Na o nwere ka ọ dị o nwere ebe na-abụ nwanne mmadụ mee ihe ụmụnne ya eje yọba ayịyọ ka ọ dị na gị jeni big platform a ka isi ya na-ayọ biko gọọmenti biko gbagara anyị nwanne anyị ọ bụrụ na o mejọrọ ụnụ gbagara anyị nwanne anyị ka anyị were na ịga inwe were ya buche ọ bụrụ ego ka o rie ego belu ọnụ nwanne anyị yọọ na ayịyọ na platfọm unu dị iche iche jikọta na aka ọnụ otu unu si ejikọta abịa mmemme si na otu ahụ jikọta aka ọnụ kwuo maka okwu ya nwa amadi ọkwa B-boys ibu unu ọkwa B-boy ibu unu ka ọ bụkwa o si kwuo okwu ya unu nwechara long leg jeeni kwuo okwu ya onwe ebe a ga-eti ego tinye na ego ka a hapụ ya na o nwere ka ọ dị nakwa ntị ebe a ka a ga-anọ m onye bụ maka na o nwere ike ị na-eme niile na-eme imegide onye nke ahụ nwere kwuru arapụ ya na onwere onye ọ bụ o rukwe tọnụ go arapụgo ka anyị were na ọdịna mma anyị na-adị anyị ji elekọta onwe anyị anya were zukọta mgbe niile asị ndị Igbo furu onwe ha n'anya ka anyị were na-egosi ịfụnanya zuru oke na o nwere ka ọ dị na ada nwa amadi ya n'ebe ahụ ọra nwunye ndị federal gọọmenti ome onye federal gọọmenti o kuchiri nwunye onwe onye o gburu
ojighị mma o jiri egbe o zuo ori o jee kidnapping o nwere ihe o mee gịnị ka o medị n'okwuru ka mụ na gị na-abụ big boy a ka anyị nwere onwe anyị na o mere ụdị afụfụ a na-ata anyị o nwere ka ọ dị mana eziokwu nkịtị anyị gbara ama nyekwa aka maka na ụwa bụkwa tọmba anyị o nwere ka ọ dị mana iruo na nke ha na-agbachie na-aba nwa amama nọ n'ebe ahụ naanị a week to 2 weeks eji ya okwue na health ya adịrọ strong na health ya emekwa nke a na health ya emekwa nke a mana ya brọda ahụ na-eyikwe n'otu akwa eri mgbe monsu eji nwụdi ya ka ekwenụ maka health nwanne ya o nwere ka ọ dị ndị be anyị o nwere ka ọ dị ndị bibi boys ya o nwere ka ọ dị na ahụ when connection unu nwere ga-afọ a na ahụ anyị nwere ebumwe Igbo nwere anya Igbo nwere anya ka ezi awụmanya anyị ebe ọdịdị Igbo nwere ego ha na-united Igbo nation nwa united Igbo this and this na ego niile a si were ego niile a na-apụta ọgbọ na afọ ife a were ego a na-ama na ego na-asụ aja ọhịa oyibo sụrụ ya that money answers all questions. anyị nọzikwa ụmụ ọkwa akpanye onye nke akpafee ya o ruo tọnụ ga-akpa ịkpa gị kpafe ego mana eziokwu one word order ifu na enwere ka ọ dị one word order mgbe ahụ ifụkwa na onwere ka ọ dị biko ama m na ya chi ya o nwere ka ọ na-ajụ mụrụ na-atụfugo n'okwu a bibi boys ụlọ atụfugo n'okwu a o nwere ka ọ dị elekpu ụra chee ihe agwa o nwere ka ọ dị gịnị meziri gị biboy az gịnị meziri gị onye ahụ n'obodo gịnị meziri gị iji bụrụ onye amazi amazi nwanne tụọ ọnụ kama yọba ayịyọ iyo ayọ na ọrụzi nwanne gị dị anyị o mezi arụ mmụọ ka onye je gwuoro ha ji mmụọ gbajie mbazụ na ufu nwa na-ebe aja akwa na mmiri ejiri ya o mere ka ọ dị enwere ka ọ dị daalụ